Uncle na-ekwonya dịka mụ na-agwa lezenu n'ọnya mataghị anti na-ekwonya dịka mụ na-agwa ịhụla na ọnya amaghị ekwechalụ m ọnya ịdakpuo n'ime ya ọ bụkwa akwụkwọ nsọ dere ya rapụnụ m ka mmebe ụwa m na onwere onye ọbụla m nọchiela anya ọga na-ekwonya dịka mụ na-ajụ onwere ife ọjọọ mmedere gị nwanne na-ekwonya dịka mụ na-ajụ onwere ife ọjọọ mmedere gị ikwuche ọnụ na ịdanye n'ime ya otu a ka akwụkwọ nsọ dere ya rapụ n'ụnụ m ka mmebe ụwa were onye ọbụla m nọchiri anya okwonya onwere ife ọjọọ mmedere gị ikwebezila ọnya onye na-ekwe ọnya onwere ife ọjọọ ọ gịnị ka mmelu ikwuche n'ọnụ na ịdakpọ n'ime ya bụkwa akwụkwọ nsọ dere ya rapụ n'ụnụ ka mmebe ụwa m were onye ọbụla m nọchiri anya okwebezila ọnya onye na-ekwe ọnya onwere ife ọjọọ okwonya onye na-ekwonya onye fọcha mbe okwonya mụcha n'ọnụ n'ịdakpọ n'ime ya bụkwa akwụkwọ nsọ dere ya rapụ n'ụmụ ka mmebe ụwa m na onwere onye ọbụla nnọchiri anya onye na-ekwonya gị ka mụ na-ajụ onwere ife ọjọọ mmedere gị nwanne gịnị ka anyị na-azọ onwere ife ọjọọ mmere gị ọrụ nwanne m na-ata abụ n'obi ọtacha chọba anya m na-achọ onye oge du na anụ mmụọ amamihe ọjọọ mere ya akwụburu wakpati ozu bunye nwoke mmadụ enweghị ihe ọjọọ mere gị ọkwa igbuola nụ ya ngwa jenuri igbo ozu ma ọ ga-eme ka obi dị gị mma agbacha ọsọ n'ụwa na-agago maịlụ ohi kwa aka n'anya onye ma dị echi ogbu mmanụ ọgbọ egbe ga-esi na ya na ọ bụkwa akwụkwọ nsọ dere ya okwonya onwere ife ọjọọ mmedere ikwebezila ọnya onye na-ekwe ọnya rapụnụ m ikwucha n'ọnụ na ịdakpọ n'ime ya bụkwa akwụkwọ nsọ dere ozugbo ozugbo rapụnụ m ka mmebe ụwa m na onwere onye ọbụla chọọ ya ma ọ ka na-ekwe ọnya onye na-ekwe ọnya onwere ife ọjọọ mmedere onye na-ekwe ọnya onye na-ekwe ọnya onwere ife ọjọọ onye na-ekwe ọnụ ikwucha n'ọnụ na ịdakpọ n'ime ya bụkwa akwụkwọ nsọ dere ị na-anụ rapụnụ m ka mmebe ụwa m na onwere onye ọbụla nnọchiri anya ezigbo onyi m bụ Okechukwu o jere obodo oyibo ịzụ n'afịa ka ọ baa mbọ dịka ụmụ okorobịa ibe ya wee buru ike na tabanụ ọzọla afịa nke mbụ zụwa abụọ ego abata ọ na-eli ego ka na nwunye anya ya na ezi ọyị ya ọfụlụ n'anya okporo akwa dị mma o gotara n'ọyị ya obi nwanne mere ya ọ maghị nọ na bonitonu ma n'ime obi onye kpọrọ ya si Okechukwu tachara bụ ọyị ya n'obi ọyị atacha bụ ụgbọ ya anya ọ kpọrọ ndị ka wee buru Okechukwu gbara ka na tabanụ okwonya onwere ife ọjọọ mmedere onye na-ekwe ọnya onwere ife ọjọọ mmedere ikwucha n'ọnụ na ịdakpọ n'ime ya bụkwa akwụkwọ nsọ dere ya rapụ n'ụmụ ka mmebe ụwa m na onwere onye na-ekwelụ m ọnya onye na-ekwe ọnya onwere ife ọjọọ onye na-ekwelụ m ọnya onye na-ekwe ọnya onwere ife ọjọọ ọgịnị ka mmelụ gị ikwucha n'ọnụ na ịdakpọ n'ime ya bụkwa akwụkwọ nsọ rapụnụ m ka mmebe ụwa m na onwere onye ọbụla nnọchiri anya ike iji manyelụ mmadụ ka a ga-eji manyelụ gị ọkwa iji ofu aka na-arụ m mkpụrụ aka nọ na-arụkwa gị ebe iru natara na na-enyo m ọ maghị na nke gị ya oye otu nwatakịrị jere Holland wee buru ego natana after 8 years o wee buru ike natana ọzi mbụrụ ọdụ ọ gbara nwanne ya jere airport buru ya nata nne na nna ụmụnne ya na-aṅụrị na nwa ọbụla ije anatago ije obodo oyibo ọ pụrụ ka ọ batara na 22 Disemba ka o nwee ike gbanụ Krismas yo maka ihe chi ya mere ya mgbe obi ya dị ọcha ọ na nwere ife ọjọọ bụ n'obi nwanne nna ya welunu wine ụbọbe nwa pụrụ ije aṅụbanụ wine welunu wine nwụcha ọkụ otu efu nke abalị nwata gbaba ọbara wee nwụọ n'ike onye ọbụla ebebe onye ọbụla etie onye ọbụla ebebe akwa onye ọbụla etie nwa jere
batara ka o ficha nne na nna ya anya mmiri n'anya. Ivu ọnkụl ejide nwa kwue obi gbawanụ nne ya ọnwụọ n'ike. Alilido, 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 ọkwa onye bọla enyi gị bụkwa ya ga-egbu gị o. Onye bọla nwanne ga-emelụ gị alụ, kpacharakwa anya gị o. Ama onye so n'ụwa ọ dịlị m na mma. Ama onye so ọ dịlị m na mma o. Mana ya ejinụ mgbagbu galụsie n'ọgụ na ya na-eji ọgụ eje. Mana onye ọbụla na-etinyekwa uche maka ndị ụfụ obi erikazi o. Ọ gịnị ka mmelụ gị? Onye na-ekwu ọnya rapụnụ m, rapụnụ m. Ị ka na-ekwu ọnya, ikwebezila ọnya. Rapụnụ m, ikwucha n'ọnụ n'ịdakọ n'ime ya bụkwa akwụkwọ nsọ dere. Rapụnụ m ka